Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Nwanne, na-edi spices, kedu ihe ndị bụ ụnụ na-akpọ ya? Bụ ihe ndị oyibo na-akpọ ya African nutmeg, ndị Igbo na-akpọ ya ehuru. Nke dị ebe a bụ efu. Ya bụ ihe mara ezigbote mma. Ọ bụrụ na ịbụ onye Igbo, biko jee n'afịa matara m ihe kwụọrụ nya, akwụọrụ grind arụ nya into powder. Ị nwere ike ịhụ ya ahụ n'ọkụ, eji esi nri dị iche iche, eji ya were agwọ abacha, were ya were agwọ anụ, eji ya were emegasị ọtụtụ ihe dị iche iche. Nke bụ efu, eji nke were esi stew. Ya bụ ihe na-enyere aka n'ihe gbasatara obi, kidney. Ọ na-enyere aka onye ọbụla nwere high cholesterol, onye ọbụla nwere ọbara mgbali elu. Ọ na-ebutu shuga, ọ na-ewepụ any toxin on your system, ọ na-ebuild immune system, ọ na-normalize the hormonal imbalance ka ndụ oge anya dịka nwoke. Ọ bụrụ na ị ma na ị na-enwe low sperm count, biko jee chọọ.